Hey. Tatale. Hey. You're getting it. No, get it. No. You're so good. Oh, get it. Move to one. Wait a minute. Oh, get it. Get it. One. Oh, get it. Give up now. Majamu, Raja, Mama Popo. Mona ci fai in nego to toma. Is in nego to toma, mi ficio vivinelli. Che li vicili. Guam. Ma no. Majamu Raja, Mama Popo. Dice la chola. O ya chi ne bella qua. Chono, chefone. Obeloge ndi popo, ndolo me buloga fede. E gotele nge popo na nkapia. Lata. Oko tumpolo ngwambia. Mama nge papa. Kedi udi oro mama popo icho lata na. Po. Ewe. Po. Ketalaja. Po talaja. Na ide kwa na mama. Don't worry. Enye no ngwe nsogbu. Ndo ibosi. Don't worry. Obeloge ha bulu lo mana popo gafete. Gotele ge popo no lo me lata. Oko fumpolo ngwam ke. Kedu udi obunna. Abo di papa. Kedu udi obunna gusin. Mfu yi. O ndina yela dim popo chalacha. Ewe. Na ala nwa abogo. Mba o popo. Onye na-emepe no noise kela. O popo ka na akpa ala nwa abogo. Biko acha kwa maka mbuso ye mi ya ye nge mi ya mlu ka nga we ya dikwe nwa ga biko kelo de ko ya Igi ihe bafuo ya. Ike ya kusi eze. Igi bo ya igi wori ile bafuo ya ya wa bo kala cha bo afọ Mami Igbo nwa mo mmiri ọkụ na gafete side. Izubugo nwa ga no fu yi nwere na ya dia. Izubugo nwa mo mmiri ọkụ. Popcorn ga izubugo ya. O te gon chori ile ku kilo si. Jeni ala ko. O te gon chori ile ku kilo si. Mana nsogbu adị. Na ya no mpa. No to ya ma. Obu landlady nwuno. N'ụlọ di mu rapụlụ mpụnụ na adara mba. O nwere ihe o mere. No na quick notice unu ncha. Quick notice. Popcorn in where I quick notice. Mami Igbo. I'm coming. Let me go and call Papa. Please hurry up. Bien. Wait. She's coming. And then I'm causing so. Chica puto. Papa.
Papa. Papa. Papa. Hey. One more. She's outside with the bike, man. I want to joke at the Yes. Once a while. Hey, Adam, mother. Hey, Papa. Adam, mom. Some. We came with bike. Yeah, and when I go on, I put us in a moon, well, can make him on a draw. And when I'm going to Bunan make camp weapon. Because one day we're going to go. I want to go to Begum. It's 500 naira. But he's very dead. So bad. Oh, even in our own name. And I'm going to put us in a moon, so on. They're going in as Apota. Gini ka na eme kede ebe ego masị apụta no ko ari okwu enwere isi ebutalụ agba m na ego niile ọnụ na ebe niile ọnụ na-eti aka n'ugbe m elughị ya achọzi m ụdị nsogbu a mana nsogbu adọ anya nte enyi ya ego mana mụ na ụnụ ya eme ka m bịa biko men no siso chikabot hey ana mo ya sin soza ora kama wesi obi una batana no ke kwana bun oyewu So that we need help. hey We can do it ourselves. You. He's talking to me. aga masinu baba ya amebo ogogu yenye mego oni yenye mego e ma furo de ngo oyo wa biko mo so si yebu lata kwa isi ola bulata kanodo hey non ade egwu o aha hey oko ya kedu ifo bụkwa mụ nwa ka ị na-akpọ ogo gị kedu ihe butekwa gị ebe a kedu ihe ị na-achọ gịnị butere gị na be m ọ gịnị ka ị na-achọ onye ka ị na-achọ ọkwa ihe a gị na ọga gị na-arụkọ na-ekwe gị ọ dịka ọga gị na ya arụrụ aka n'obodo a ọ dịka onye ego gị ga-abịa na ya na be m ọnọdụ ya na gị na ụlọ mkpọrọ nne ri ọgwụ na afụ m anya agụghị adọwa gị ọ ga-enye ka mpụ n'ebe a nsogbu adọ anya nte enye gị ego gị mana nye m chere iche Bona, biko ngana. Gịnị ka ọnụ kwu eme kedu onye ọzọ ka unu na-eche gị nwa mmemme gị mụ na gị ga-mgba sibe mpụ ị na-adị ka mmezi akara mụ na gị ya eme ewo onye isi ga-ewu na nkwụ abịa na nkwụ nke bụ ọka ibe abụ ihe a ha kpojiri ibe abịa kịta sị na ha na-arụ ya ịṅụ ụfọdụ n'abalị ịnyụgide mpoji kwata na mpoji si ebo Leave me go. Obi mention kan kwan ngene. Leave me. Bia no bi ma. Can't you speak English? Obi ma. Why is he know how to buy something? bịa ọgịrị na Nai. ewo ekene m ọkịda ka from Amade me no eba. iwe nwere gị enwebu ụlọ mụọ Amade m. ka ị na-achụrụ nwatakịrị ka ebe oke ọkpa na-achụ nlegwu Nna ị maro obele nwa mbosi a. Ị maro nwunye ọbụ. ka nwa dị ife Na azụrụ ị maro nwa n'asụsụ oyibo ị maro nwa Bodiman. Bodiman de ban. ọnwa ịma adịghị ya ị naghị ewere ụra sawa anya dị Nna ya olubenu nkanu. Olubenu nkanu aka na atụ ya. ọ jụrụ ajụ O jukwara ajụ nna anyị. Nka na-eso ya. Mana nna anyị kedu ife a ga-eme ife a na? okwere isi ndị mmanwụ dị ya ị na-ekpesara ya Ha, Obidike. Onye? Obidike nnukwu mmanwụ. Obidike nwa. kpesara ya Obidike tu. ka okwu bee Amara m n'ebe ahụ. Ịnụgo ife nna anyị kwukwuru. Ama m ya nụ. Enyewa ịkpakụ. Iji ya. Obidike.
anụgo m ife ikwu na ụmụ ntọntọ ụmụazị ede ha edebe ahụ na ha ada eme ihe dị mana ha mechụrụ nna ya ukwu ọ sị na ọkwa gwara gị agwa ọ na-agba ife akwụkwọ n'anya mba nụnụ kịta ka mma na isi ga ka eji wee lụọ river Niger ada ekwu ekwu anya ọ na-abịa ọkwa DPO saa anyị ebe a ka anyị si apụta ugbu enwere onye anyị fụ anyị bata ebe a enwere ma nwoke ma nwaanyị nwe iviri ma egwu ma ọkụkọ ha nchọ dịka ha fụrụ anyị gbanaga enwere onye anyị fụrụ m nata ka anyị na-alọta na steshọn na gịnị na-enwe ndị na-enye nsogbu n'ime ọhịa ka anyị bịa buruzie egbe oke anyị na-abịa ozugbo anyị na-abịa na DPO na-asa anyị na anyị rọs ya bịa na steshọn ka anyị bịa buru egbe ugbu a na-enwe grupu na-enye nsogbu n'ime ọhịa so na anyị ga-abịa ka anyị ga buru egbe ịfụ na DPO anyị gaba ime arrest n'ime obodo ga-enye anyị egbe ọ bụrụ na anyị gazi ebe ha were mmachọ igbu anyị anyị agaghị difendị nwe onwe anyị ịmazi ụdị ndị ọsụzi ya bịa buru egbe otu ọ na-esi eme njọkụ kedu ebe ọ nọ njọkụ bịa gbọrọ ọsọ kịta jebe igwe jee si igwe na m aka iji ụkwụ m bịa ije mana m nwere ụkwụ m bịa ije a ihe ya afọ ya n'aka ihe ga-efu ya n'aka gwe ọ mara ụdị asụsụ brọdịma na-anụ ya gwa brọdịma ka ọ raa m aka nye efeziri m aka n'iru na ọ nwakwa anwa fee m aka n'iru na m ga-ebu ya ibia na ya ha awa awa na ndụ a onye nwa bụ igwe ka m na-asọpụrụ ma ewezụkọ ya ọ bụrụ na m amara ihe m ga-eme ọ mkpụrụ ahịhịa na-abụ ka m ji akpara ebe a nwa zụọ ọnya zuo n'anyanwụ ụtụtụ brọdịma ekete ihe eji m ihe na-arụ egwu were ọsọ na ije jee gwe ya ekwe ghọtara otu isi ya gwa brọdịma n'asụsụ ọ ga-anụ ya nwaziri m aka n'iru ya ekweziri m kwamkwa ya raa m aka ya efeziri m aka n'iru maka mụ nwe ibu ibi anaghị ha awa awa na ndụ a ọ gịnịkwa ịbụ onye ụsa onwe ndị kpu egwu abịa nye gị ji gbaghachi azụ n'ozi nziri gị nwoke anyị osi agha daalụ sọ egwu na anyụ pịrịpịrị ada ekwu egwu na anyụ pịrịpịrị odogwu efuru nwoke ukwu mgbamgba ogede gwa n'afọ ga-apụta ogo ọ ife ọbụla nke kara aka ọgaranya bụ ọgaranya nna n'ezie ka ịra kịta ọgaranya ahapụta gị n'arụ ifuru ọzọ ife nwanụ nju ewu na-anyụ kpụrụkpụrụ ọ dị anyụ parapara ịmago ife ji eme ọ ife nji wekasị ka nje agụ mana ọrụ anyị rụrụ gwa ọ gara ofụma ọ nke a ka ndị chọọchị na-asị na testimoni bịa njọkụ na ewu eji enwekwe n'ihe na-azụ ịpụtakwa ịbịa jee ozi ndị iri gị bụ igwe ọrụ anwa ịrụrụ mgbe ahụ ọrụ masịara mma maka onye ka ndị chọọchị na-asị testimoni maka na anara ugwu ha m ozugbo nwoke agwa gwara gị ji nwe ụgwọ iri arụ atọ ahụ gara aga ọkwụgwọ ụgwọ a gwara gị agụsị ya na iwere ha n'ihe a na-anarụ ndị niile ji ụgwọ a na-agbata were ọsọ na-enye gị ego ihe nke osokwuru ya ndị enyi nwa nwoke na-abụọ mma akpọta ha kpọtara m mmadụ ka rụọrọ ha ọrụ ma akpọta ha onwe ihe ọzọ a ya rụrụ gị na ka mmadụ kpọta mmadụ ka rụọ ọrụ ndị mmadụ ọrụ kpọta ndị mmadụ ka rụọ ọrụ ha ọrụ ngwa jewe ọsịsọ bịa nwoke bụ ịpụ ihe anyị ga-egbu mmadụ ịbụ ihe ọsịsọ rọchie ya rọchie ịmama nwe ndị ọzọ nọ n'iru ebe a ọnya ka na-eyipụ ihe yipụ ọhịa efe polisi ka ha ji bido iwe egbe ọnwụ na anyị niile yiche efe polisi anyị niile karịa ndị ụmụ anwụ ka chọrọ egwu gbagbu ngwa ka a na-atụnụ maka afụrụ efe polisi a wee na-eme ịma ihe mee
ya wo otu aka obi ya ka ebe bụ unu ọ ka mma otu dịbi otu wicked isma na mụrụ m na otu obi fere ya n'azụ ya ụdị ndị a ka ọ sị ga-aga ma arrest ụdị ndị a kpụpụtara ya ka nwụchi ebe oge nsogbu adị ụmụnna ya ga-anwụ Chukwu eme na ebere ka ete Chineke alụgo m agha ma ihe mere na anụchana esi m ebe a ga obodo anyị ma anyị ga-eme nwoke chịrị efe Nigerian Police wegara nke a gbasara ọsọ unu dị 10 ọsọ unu dị 20 ihe ma ọchịlakwara ha akwa ka ha ghara ịchọgharịba gị mụ aka m kwụ ọtọ ala m bịa ịma ihe nọ n'ime ma ihe na-akwụ na mmadụ akwụọ n'aka pilot akwụọ ma ndị anachana m be nna m ka nna ala ka m ga-eme onye m ga-afụ ọ sịkwa m bido ọrụ ma na-eji m odogwu Dikeh were ebido arụọ m obodo ị na-eso m aga ebe mena gosi ofe obodo ọsị ọ na-eso gaa n'ụlọ ọrụ polisi dị ebe Igwe ka akpọrọ m ichie Efeka si na nchọrọ ife na be m tupu anwa aka Igwe nke a fụrụ na be m ka Uwaezuoke Igwe nsogbu adị ọkwa nke bịa n'obi ukwu m keta enwe ihe a ga-emere gị okwu gbasara m na adazi ya bịa Igwe omeka nna ya Igwe omeka nna ya mmeji awa Igwe ya adị Igwe ya adị Igwe o tegokwa mbedo Ke maka nna gị ukwu atụ nna m ukwu dị sa mma Igwe ọ dị mma mma abịa ka nnaba mma abịa ka nnaba na mma abịa ka mgbadube na o nwere ebe ọzọ m chọrọ ịga osi mgbalụsi abalị ife ọmenala so ọ ga-adị mgbe ọzọ nka ya abịa ka anyị na ọfụma Igwe na-akọ onye egwu na-atọ mkpọkọrịta enwere ibe dị na ka ọ bụzi m bịa ọ bụzi na ọ nna m ukwu bịa gịnị mere onwere ihe nwere ịgwa gị n'okwu okolo okenye na-emeso mkpọ don nwere na-abụ ka nkịta aka m ga-enwe nke mụ na ike ga-enwe ịma onye emego ma ọ dịzị ka m amaghị ihe Igbo nwere mmanya kara aka ị nwere ị nọ n'obi Igwe na-ekwu okwu mmanya dị mmanya na-akọ n'obi Igwe na-ekwu ndị aka ji ọwụọ inebe anya n'ọgbọ mmanwụ inebe anya bụ ndị okenye anyị ji biri n'ebe nọkọ n'ọgbọ mmanwụ na-ene m anya okwu anya ọrụ ebube mmanwụ na-eru anyị na-ene anya ikolobịa ọgbara ọgwụgwọ na ụmụ agbọghọbịa ọgbara ọgwụgwọ na-ekwu obe ka ba gbara okirikiri ibe enweba ji gbuo okirikiri ibe nwe ya ga-agwụ eme ka obi aṅụrị anyị ji dị ebube gboo eme ya ka ọ chakpie n'odi n'okenye ndị Igbo anyị ji dị ebube gboo na-ekwu onye awụ ndị agụbaba egụghịtaghị nwa na ndị iro ji ego onye awụ ibe ndị okenye be anyị gekwo ntị ka nkwụ na okwu biko ụwa niile na-anụ okwu anyị ọnụ mgbe m enyere ya n'aka ka ọ na-agwa n'obodo niile okwu na-ekwu onye awụ ibe na ana m eme ka ngwa ndị okenye be anyị kaba marụ na omenala ahụ anyị ji dị ebube gboo gboo omenala nwana mgbe ọzọ anyị ji abụ na mmọnwụ nwaba mbe bụ mmọnwụ ma ya dịba mgbe emechara ekwuwe okwu mmọnwụ Adazi ịma na ihe ọkụkọ ụmụ mmiri achụ ihe adị ya mkpa le na nwanne gị iche ihe makwa na ndụ ka anyị n'ọrụ na ebe anyị na ha na-arụkọ ọrụ ọchọ ka ha bụkpuo anyị ọnụ ala n'oge anyị erughị eru m wee so nke a ga-eme
Odogwu na-anya ntị n'ọgụ ka a na-ekpesara. Ọkwa ka nsị ka m bịakwute gị. Maka ngị nwa ama m ihe nwere ike ime. Aka m bịafu adazi, ama m ihe nwere ike ime. A na-eje nya ahụ. Nne ụna na merizi adazi. A na-eje nya ahụ eje. Adazi kwa ka m ji were chọgide ihe m ga-emesi na mgbọrọ ngwa onye mmadụ. Ịpịa ya ugbu a ihe niile na-eme. Ya biko, eme ochichi ga-azọpụta m ya bụ ihe mmiri ejugo awụ ọnụ. Hey! Isheke. Nsogbu ada. Ị na-agwakwa ha na onye nwere mmadụ ka onye nwere ego. Gịnị ha mere ma m lọtaba? Ụdị ihe ị kwuru bịa kịta bụ ihe nrụrụ ofu nwoke nyaa o wee kpụta ihu ya ifuru ebe a. Ọ dị mma akpụpụ gị. Isheke esibe onye ahụ ejebe ebe a ga-anwa ya ọ bụrụ ama onye ọ makwado ị nwere mmadụ na onye nwere mmadụ ka onye nwere ego. Isheke ọ dị ka mmadụ ji ebighị aka n'ihu. Ihe a bụ ihe m na-emere ndị ọzọ. Ihe m na-arụ ụgbọ a na-ekwu a na-ere a na-agwọ a na-ere ihe apa n'aka ọ na-ere. Naanị ihe m chọrọ bụ kwuo hoo ha n'ọkwa adazi mere ime ihe mbụ. Ndị ụka na-akpọ ya testimony. Kwuo na testimony. Okay, testimony. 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 Hey! Emere ụmụaka gụrụ ya n'egwu. Ngwọcha anya gị were ejebe n'obodo ị nọ. Onye bedo gị n'anya n'ihu ọ na-asọ ngọngọ. Onye sị ka ya gwa gị okwu ọ bụghere gburugburu dị n'ala. Eti ya adabụ mmadụ na-agwụ ya na ngwọcha anya eteghị ya ete n'aka. Ịsụsụ ọ dị mkpa ka toru ana. Ihe ndị a niile bụ ihe na-enye mmadụ ebe a. Mmadụ tikarịa gị ihe ịbịa nye m ga-eti ada. Ofu ụbọchị ịtụkwasị ya aka n'okpuru ọ gara aba. Ọ sị na ịkụrụ okwute esi adakwa aka m na ọ bụkwa okwute ka nkụrụ ya. Icheke weta ego ka nye gị ozugbo ka ị lawa. Hey, adazi nke bụ ikwu eziokwu ka m were ihe niile m nwere ekwu eziokwu. Nke a bụ nke dọpụrụ mmọnwụ isi. Ka ọ bụ afọ eji ma ego m ji were gbaa moto bịa ebe ahụ mmadụ ka m natara ka mgbe nwa week enwe kwenye ya na ọ so na ihe m kwuru bịa ebe nọ. Ibe na nke na-emecha ọwụ na egwu ọchara mma ma nata gị ego moto mgbe m ga-enyegozi gị ego nyekọta gị ya bụ ihe. Adakụ dị akọ mesi aga gwọta ọgwụ nyecha gị ọgwụ abịakwa m sikwa na ego onye ọzọ kwụtara were biikwara gị ego. Adakụ dị akọ naanị ihe m ga-eme bụ ịgwọ ọgwụ nye gị ọkwa n'ime ndị eri ka m na-eji apụ akpa ahịhịa. Ngwọcha ọgwụ nye gị gị were pụọ nyezie gị ọgwụ rụọ ọrụ gị ọrụ ọ bụla isi na ihe enye m ego mkwechiri ịbịakwute gị m abịakwute gị mgbe ị wetara ha m ego m abịakwute gị. Ndị asọta gị n'ime ndị eri mgbe ị lakpụrụ ụra mbịa n'ime ndị eri ịkpọchicha n'ụzọ nakpụ ụra awakpo gị n'isi akwa gị achịrị m mgbe ajara aka na-abụ meta mmiri gị wee pịawacha gị ọba azụ pịaba gị mgbe m jụọ gị aka nri na aka ekpe i were ọsọ wetara m ego n'ihu agụ ebe a ka mụ na gị nọrọ kwuo ya mana iyi ka mụ na gị na-aṅụ ihe Icheke nsogbu adị ihe mere n'ụba aga m enwee ka ngharịpụ otu nsi ekwu ya ka o si dị ọnwụ na ị gakwa atụkwa alụ maka nke ego moto a tii ya aga m enyekọta gị ego niile ahụ m enye gị ya were gị otu a m si wee kwuo mere m ihe Odogwu na-ekwu Icheke kwefụrụ ya ife m na-agwa gị anyị kọwa ha n'ugbu a ife niile emewe anyị kọwa ha n'ugbu a ị mara kwe ma ihe a na-agwa gị m ejedu m amaghị dị na nje n'ọgwụ nna m wee were ọgwụ onye ọnwa na nke tụrụ gị anya aka n'anya aga m aka onye ahụ isi abada aga m aka ejebe n'ala aga m aka eburu n'iru ọka n'azụ ị mara nna m ọwụwụ adazi eze ndị amụsụ niile nwere n'obodo a ọmụ ya nwee onwe ihe na-eme ihe ị chọrọ Joseph ka ị gwa m ihe ị chọrọ ukwukpaka ya aka ebe m Igbo kwe ọcha ka ego n'ihe ọ ka ego nke bịa kụrụ m ọrụ dịka ikwu ebe eme mma dịka gị na onye kwu eme nkata ka anyị na-akpa o nwere ihe ọzọ anyị na-eme kedu ihe gbasara gị Igbo kwe nkata ka m na-akpa Igbo kwe maka chi tupu m mụchie ya wee mụghee ikwulu ebe ngwọlọkpọ ntụtụ oyi n'ala agwacha gị ikwe mara ihe ijebe eme ịkakwu bịa nwoke ndekwa aka nwoke ọgwa maka ị na-arụ n'obi igwe afọ m na maka ị na-arụ ọrụ n'obi igwe maka ọrụ anyị na-arụ n'obi igwe mere ihe achụ ndụ mmadụ iwe eze na-achọ ụmụ nwaanyị ogiri kwefụrụ ka m gwa gị ogiri ndekwa anya ịnwa anwa nwa maka n'obodo anyị etie nge chaka ịmara na m ka na-akpa adazi ya agwacha gị ikwe ogiri ka ekwe n'ihe
mma ka ị na-arụ n'obi eze mma maka ị na-arụ n'obi eze na ịrafụcha ọmarịcha nwoke dịka m Audi mkpa ogologo ime o wee bụrụ onye ka ị na-eso ọ bụla nwoke ọ mara mma nwoke onye arụ nwoke iwe nwuo kedị na afụgo ọkụ ifuru ogidi n'ego enyi nwaanyị ka ị bịara ịnara m nwa ka ị bịara ịnara enyi nwaanyị nsogbu ada biko iwe ahụ na-emekwa ebe nne m nụkwa ya na ọ ya akụgbukwa m akụgbu biko ị na-atụ egwu nne yi ka isi emene ka nne isi emene maka na nne ya emeketele iwe ọma dị na ndụ ọnlaghachi ọma na ndụ ya ụzọ kechi na obi eze afụta na-anwapụte kpọta nne m afọ ebe isi gịnị mụ na nne m na-emekọ otu ihe mụ na ya igodi mụ na ya na-emekọ otu ihe ịwụka ya n'anya necha ma bịa ka ị bịa na-ama enyi nwaanyị si ọdọgụma nwa ka ị nara enyi nwaanyị maka ị na-arụ n'obi eze n'ego ka ọ na-acha ka ihe a ma na anyarị n'ọhịa ka ọ jee kene Chineke na nna m nwụchago mgbe a mụrụ gị ọhụ m ihe kịta bịa mee gị igbo isi efichafụ m ibe ahụ igbo isi anụ ọbịa cheregoro ka mba ka mmadụ nwere ọgwụ nna nka kwụrụ ka m were ihe eke chaka o nwere ihe ga-emere m ugbu a bụ na ọ bụrụ na ị ma na ịhụnanya ị nwere n'ebe nnọ dị ukwuu karịsịa ịhụnanya niile ị nwere ebe ụmụ nwaanyị ndị ọzọ niile ma ndị a nọsị n'obi eze kasị ike ma ị ga-eme na-ekwu ọ na-achọ m na-emele gị ahụghị n'anya ihe mere bụ ị ga-aga n'obi eze ọ n'obi eze ka m na-alụ oke ebe a ka ị ga-aga ebe ahụ ị gakwuru igwe ga-amara m ya otu aka na ọ bụrụ na ị mere anụ ya ya bụ ụzọ ị ga-esi wee gosi m na ị nwere ịhụnanya n'ebe nọ ma ị mere ya makwa na ịfọrọ m n'anya mgbe ị ga-aga imere anya nya otu aka ntị ka nchọ imere anya ya ị bịa abụzi m nke gị ya mmara n'igwe otu aka ntị gbọwaị nwụrụ nke gị ọ bịakwara alụ mana ebe na ọ gị mma ka o si n'ọnụ wee fụta na-eme ya ọ bụ na imere anya abụzi m nke hei nke mmadụ iji aka wee kwuo onwe ya ụdọ igwe otu aka ntị hei ma keke esi menye iwe mma agbani igwe otu aka ntị nke mmadụ iji aka wee kwuo onwe ya ụdọ ịpụta nnọọ na mmadụ ga-agbapụrụ gị n'obodo ifu nke awuo ụmụaka bụrụ biskit a na-ata nwa ama ma ga-apụrụ nwa apụrụ nna nwa ama onye ma mmadụ ga-agbapụrụ nwa agbapụ ite ọla ifuru ebe a na be ka m na-abịa wee pụta ihe ebe o jidere biskit ụmụ brokrozi na-amarị hapụ onye anọ mekọta ji mbe ka m na-abịa wepụta afọ ya hapụ onye anya gaba hapụ ya esi m hapụ ya hapụ ya ma ọ hapụ ya arụsị ọbụla riri ebulu rie mkpi na-achọ ihe kwụ yọrọ isi onye nwe ụlọ ka ọ na-achọ ọkwa maka ọngụnwa maka ọ na-abịaghị ka m ka na-eme ka m bịa na beghị ka m nwa na-abịa ọkwa maka ego gị ahụ ọ maka ihe amenago fụrụ mgbe m gwagazị na m ga-ewetara gị m nwa na-abịakwubeghị ya ike oge ị na-abịazi na be m ma gwagwe gị na m ga-abịa kama ị mana ihe mere na ihe nozi na ya bụ adazi enwe ka o si dapụta na m na-aga obodo mepere emepe ugbu a aga m enye nwoge ego ata mbata na wiiki ọzọ nye gị ya wee ego chibụ anụ ọzọ otu a ka ị ya na-agbanwe ejide gị n'ụtụtụ si na-eyi ejide gị na-eyi si na mgbede akọrọ m ụdị aka anwakwara anwasị kọrọ m ụdị aka a na-agwọ ọgwụ n'aka mba a na-agwọ ọgwụ ọkwa ị na-akwụ ụgwọ ozugbo a na-ebu ihe ọgwụ a na-agwọ ọgwụ n'aka biko nye m ego biko aga m ahapụ ihe ezikwa ebe apụ na-enye gị m ego ahụ ọkụrụtụ ndị dibịa ndị ọzọ na-agwọ ọgwụ n'aka kedu ihe anyị akpọ m onye iberibe nye m ego m biko gba ego anya m kịta naanị m ị chọrọ ka nlibe gị ebe a kịta ekwugide ebe a ruo echi maka m na-ayọzi gị ayọ gịnị ka ị gwọrọ chi ka ọ ka nwa ọgwụ na-enweghị ihe ọrụ ịmaka na ọnwụ na m bụrụ obi m tinye n'ọgwụ ha aka m iwe onye nwụrụ anwụ ugbu a maka asị m ka m kwadị gị ugwu nrọta ole nji nye gị gịnị na-eme gị chere ọgwụ m arụghị ọrụ enweghị ihe ọrụrụ ọgwụ ahụ arụ ọrụ enweghị ihe ọrụrụ onwe ihe ọrụrụ ama m ihe kwuru m mbụ mmanwụ mbọ na-enyi ụgharị ka o dukwu mgbe chere ka mmanya aka na eziokwu ya pụta ihe kịta ịmanya m aka na agma ka m nweziere gị aka adazi ịma ihe na-eme gị dibịa anyị na-emegwe gị ga-ama mgbe mmadụ gwusara gị egwu akpa ha anaghị ncha ma ọ maghị n'ihu ọkịnị achọrọ m iri ego ma na-abịa be gị ị na-amanye aka na agba ugbu a ka igbuo m igbuzie m onye kwụọ gị ụgwọ
azụ ma mara ihe ị nwere ike ime kwenye na ga-adazi dị egwu a ma enye gị ego ịhụrụ ọgwụ gị ahụnụbeghị m ụdị ọgwụ dị otu a ọrụ manụ fee ma nke asị ya asịrị ọ bụ ihe na-anọ ebe ọgwụ mgbọrọgwụ njire na-akpọ ọnwa agụ wee jee gbute n'ime ndị eri wee bịa rụọ ọrụ ka esi na ọ na-arụ ọrụ ọgwụ ihe na-anọ ebe a suo o jee jide onye n'obodo oyibo ka onye iberibe ụfọdụ onye n'obodo oyibo na-arahụ n'okpuru gota ọkwado ihe na-arụ ebe a ihe anyị na-arụ ọdịgo n'ọbara adịghị na mmiri ọ kpara ngarị ka isi asị na ọnwa ihe ọrụrụ ọ kara abụbụ mwepụta aka kịta ise ka ihe karị ịhụ kịta ihe asị na ihe na-esi nwamkpa isi bụ na arụ ya ka ọ dị ọ rụrụ biko ya ka nsị ka ihe ọgụ ana m eme mgbaga ma lụọ ọgwụ n'izu m rụọ n'ọnwa m ka m lawa m gaa m ewetara gị ego n'aka gị chụọ m makwa na onye m a na-eri ego dibịa ere ya mgbagaba aga m egbu oge ọkwa naanị ma ị chọrọ ka m were gị jikọ ndị mmadụ na onye ji ụgwọ na ọnwụ ike igbu na m ekokọpụtago ọ bụrụ na ị gbuo m ugbu ego gbana n'ama nwee ndịdị mbata wiiki ọzọ nye gị ego a na-azị hapụ mena gị ọkwa n'oke enyi ọ bụ dibịa niile ahụrụ m ọkpaka na eze ala hụ odogwu na-abịa ọwa fụchaha m dike ekpeke na ihe na fụkwa nze na mgburuchi wee bịa na nke gị ama m ihe ị nwere ike ime ihe ji ndị aja atọrị mmụọ ndị abụ obere dibịa n'ebe m nọrọ ahịa ka m ji bịa be gị ndị a na-asọpụrụ nnụ ha na-akpụtara m ebiri na mmemme ọbụla iru mgbugodi anụ si n'onwe ya iru mgbu ọgwụ n'onwe ya ka ewe iwe ka m gbagaba ama abata wiiki ọzọ mma abataghị na mbido mbata na ngwụsị nye gị ego o ada mgbagaba elabe hei inwe kwuru ha n'otu ọ na-adịde nja ka ndị otu a wee nlaba maka emegharị m ya n'azụ emegharị m ya n'azụ Icheku jee ribe na nna ya na-akpa atụrụ ada ọ ga-adị wiiki ọzọ ibi kamaka ibu ya ọ bụrụ na m wepụtara aka n'akpa m Icheku ụdị ibi ya ebu kịta ọgọdọ ka a ya achọ wee mụọ gị n'ukwu wee narabeghị jee ribe na nna gị na-akpa atụrụ mana ka m chee gị izu ụka ọzọ ejiri ego abatabe m ka ịfụ ihe m ga-eme gị akọ gị iberibe eburu si obodo mepere emepe bunata gị n'ụlọ ụmụ ka njebe ọrụ nna m nke nọ n'eluigwe zinyere m ozi ọma ụnụ maka ọrụ nsi wee dị mana o nwere ofe ihe m chọrọ ịgwa ụnụ o nwere aka m chọrọ ịdị ụnụ na onye nke a gịnị ka ọ na-ete nnekwu ọ na-ete gịnị ka ị na-ete ite nke anyị ite nke ime ite nke ike nwa pastọ na ihe iyi obodo atụla ọnụ jelụ gụọ ihe ọnụ gosi Legọs ka gịnị ka a na-akpa anata obodo a ịmaazị aka nne gị ma ha aka ekpe gị ịmaazị omenala mana nsogbu adụ na ya na-anya aka ka m na-adụ ụnụ na ntị aka m na-adụ ụnụ na ntị wee bụrụ ụmụ okorobịa be anyị jụrụ enu na anị na-epipiom piom achọọ m onye ga-abịa mebiri m ụnụ uche ụnụ ga-adị ya achọọ m onye ga-ebutere m mmechi ihu n'ezinụlọ a ụnụ maka ọrụ nsi wee dị ụnụ ada anụkwu ihe m na-ekwu chọọ m onye ga-emebiri m ụmụaka chọọ m mmechi ihu n'ezinụlọ na But Daddy, we are old enough to take care of ourselves. Am I not right? Who told you that? That is right. You want to get pregnant in this house or even contact HIV? nwa m nwaanyị nsogbu adọ onye ka m ji fụ gị n'anya karịa onwe enyemaka ị ga-eje ebe nwanne gị nwaanyị obiọma nọ nyelụ m ụnụ ma kemgbe nne ụnụ ji nwụchaa ihe niile dara n'obu na-ebukwe na onye nwere ike na-agba mbọ otu nwere ike mana ekwesị ike na Chineke bi n'elu nke m na-efe ga-enyelụ m aka na m ga-azụcha ụlọ ọfụma ụnụ a na-anụ ya na ọ dị na ọfụma chọọ m nsogbu n'ezinụlọ m Papa, she needs the advice more than I do. Excuse me. Obioma! Shut up, Obioma! Oh, it's okay. Yeah. Yeah? It's okay. So you can. So, Baba? Okay, I should go. Bye-bye. Biar ibu agen. Agen.
ikpo gịnị? Agụ aka na agụ gị? Ma ọ gịnịzi? Na ị chọrọ ịṅụ ala? Ala onye? Ala nwa agbọghọ? Ewuchi mo, ala nwa agbọghọ? What? If you point at me again, I will slap you. Ashashi. Ta. Ewe ni iwe. Mewe. Ta omiame. Wala omiam manya. Straw. Shut up. Mo menwe. Bịa ikpo. A na-akpọ gị ikpo ka a na-akpọ gị alụsị ọda ekpe. Ikpo kwanyere onwe gị ugwu. Kwanyere onwe gị ugwu. Sinsi ụtụtụ m erebela afịa. Otu nwa bịara etere m na shọpụ m. Ọ ya ka ị na-achọ ịchụpụrụ m ikpo. Ma nke nwawu, mmọnwụ ọzọkwa mkpọ. Kwanụ m mụrụ gị. Onye nke ogologo. Kwanụ m mụrụ gị. N'ezie n'iru gị na n'iru m. Ata nweta mkpụrụzi azịza ata. Jebe na ajọ ọfịa. Jebe na ajọ ọfịa. Jebe na ajọ ọfịa. Onye nke akwụkwọ ncha ya n'onwe. Anaghị erapụ na shade. Anaghị erapụ na shade m ikpo. Jebe na ajọ ọfịa na apụrụ adịrị na shop. Apụrụ adịrị na shade m. Jebe na ajọ ọfịa. Achọrọ m ụlọ. Nọ ologu so kwa ya anya mụ nyere gị ọda. Mụ nyere gị ikike. Sosolati. Baba falele. Bamba. Ọlalala ka ifuru ebe asụlara sọsọti. Idere ihe ọzọ ebe na-akụziri anyị ihe ọzọ. Kụziri anyị ide n'akwụkwọ. Mama o, ihe akwụkwọ ihe dị n'akwụkwọ m o. Ka ị na-ekwuru ife a? Ikwukwo okwu ọzọ ebe a, agwa gị na esi ebe a na. Ozugbo nunu, onye niile unu na-ekwucha. Ihe anyị na-ekwu bụ na ihe ide n'akwụkwọ abụghị ihe na-ekwu ya. Ibe ọzọ ekwu ọzọ. Ka ebe unu nọ oge m na-ata afụ mụọ anya abalị dechaa akwụkwọ niile a. Kịta ihu na-agwasị m na ihe na-akụzi abụghị ya. Igwu n'ihe ide n'akwụkwọ ọ bụghị isi anyị lalala dododo adị n'akwụkwọ. Kwa masta ihe m nwa na-ekwu nke m ịmara ihe idere n'akwụkwọ ịkụziela anyị soro gị gụọ. Ọ bụ ide ihe ọzọ ịkụziela anyị ihe ọzọ. Kwa masta fada ndị a bụ ndị nwanyị gwara m ị na-akwadobe maka mmemme echi. Ọ ndị a ka m họpụta ka m kụzigoro ukwu a emechazie anyị ekwezie nke mmadụ ncha. Kedụzi nke wetaziri na ụnụ ga na-eme mkpọtụ ma ọ bụ ka ya sị na ụnọ n'ime afịa mkpọtụ ebe niile. Fada ịma na okwu a naanị na-akụzi ka anyị ji wee jebute kọpụ asọmpi nke ahụ anyị gara gbọsị a hapụtazi ebe a na-asị na m amazi na-akụzi. Fada ihe niile ọ na-ekwu ebe a wasị ihe anyị na-agwa ya bụ na ihe ọ na-akụzi abụghị ihe ọ deela anyị ọ na-agwa anyị na-abala anyị mba. Fada efugie ha akparịwa m. Fada eziokwu ihe ọ na-ekwu wasị eziokwu fada. Fada ihe niile ekwuru ebe a wụ eziokwu o nweghị nke wasị dị na ya. Amazi eziokwu Kwa master fada o doro m anya na ọ bụla taa ka ị malitere ọrụ a n'ụlọ nsọ. And of even chọrọ ka ime ka ịmata bụ na onye ọbụla na-agba alụ n'ụlọ nsọ nke Chineke na-abụrụdị ndị ụkọchukwu niile na ụdị ọbụla bụ ụdị n'otu ọbụla kwesịrị iweta onwe ya. As far as na ịkpọrọ onwe gị onye ndu ị ga-eweta onwe gị ala dịka nwata. Kedụzi ka gị na ndị otu gị ga na-esi na-agba ụja ife ekwesịrị n'ụlọ nsọ nke Chukwu mana otu ọbụla o si na-ede mata amata na ikwesịrị iweta onwe gị amata ikwesịrị iweta onwe gị ala dịka nwata. Wetuo onwe ya na ọ bụrụ ife niile kwuru asị onye na-eji gị wee na-asị ị ga na-ege ntị maka ka asịrị ka asịrị nke ị sịrị ka ego onwe gị maara. Ị nụrụ ife m kwuru? Ka m fụfa. Chinwe merụ na ọ bụrụgodị na o kwuru otu a unu ga-enye akwanyekwala ugwu ahụ n'olu ya. Amaghị ife na-ekwu ọ na-edo n'anya. Ka enye tisikwere mkpa otu a ka ị bịara ime na-ene na Odi ọkụ ka emetụziri m aka n'anya odi ọkụ mmiri
Ke bere ebe a ime, ke bere ebe a ime. Ihe ngị nwa bere ebe a mee ka m nwa bere ime. O gwe bere ebe a ime o. O dị ka nwa ihe m nwa bere ime. Ukwa abịa m were ukwu anwa anyị kwere, ukwu anyị anwa dore mi ịman. Fasola ti do. Na ka m nwa bekwara ma nka m bịa doro nke m. Mie nke m. Hey! Kwaya master ịdị egwu mana onye nwa anyị ka gị ike. Ho ha mbakwuo. Mana Igbo. Gụ nwa furu m ebe a, ka ị bịara ebe a ime. Ebe ọ kichin nne gị. Olo oche ka mgbakwa gị. Anyị nwa bụ ndị eji nguzuru nya anyị na-emezi iwu nya site n'ije ụka ụbọchị ụka na-emezuru iwu. Mana nke nwa makwa ihe bụ kwaya master ndị a na-efesasị aka ka ndị ọrụ a na-eme n'ala. Ịghọtago na nwa mmepe ọnụ ma dị ka ọnụ toilet. Gwe fada ifugo. Ikpe ọnụ a gwe fada ifugo. Ịma ihe mere njecha bata ịbịanube m etiri gị ihe onyonyo. Ma mụ na adịka. Ife onyonyo a dịkwa mma o. Ọ dịkwa nne ezigbote ma nwere kwefọ. Achọrọ m ka azụ. Tinyere ụfọdụ ihe na buutu nwanne. Ọpụta ka o si Ịma mere. Nene m ka foto ngom. Igbo. Mana nye gị ọnụ imechie. Kwanye anya imechie ọnụ. Aka n'ọnụ pii. Ike n'ebe n'oche anya n'ebe na Babute. Kwaya master. Ichefukwa na wallet gị na Chine, thank you. Kwaya master tipịara etipịa gwa m eziokwu. Jedu gwa m eziokwu. Isi n'azụ ụka, kisi n'ihu ụka. Kisi na ọdọpụta basụl ọgha. Kedu nke isi esi? Hapụ na nke esi, mana kwanye gị emechi ọnụ. Nkọpadonu papụta ego sie. Okay. Nsogbu adị, ebe ọ na ọhịa ịchọ. Hey! Mana. Keke. Jide niile nụ mana iwe ezigbo enyi ma emechazi anya afọ. 15 naira. Jide niile na emechazi anya afọ. Mecha anya afọ. Emecha anya afọ. Na uwe ezigbo ọfụ. Kanje kwa ya. Mana chere o. Ka o bekwa ebe a mụ na oshikpe ya. Ntị ọzọ anụkwana ya biko. Bim. Ikpe Igbo ngajen. Hey, kwa master. Mechazi anya afọ. Isi gị adịrọ mma ncha. Isi gị adịrọ mma. Hey, abala gị lekwalele. Nje ka mala be ba apụ da kanje ba apụ. Hey! Kanje ba. Para que ele para. Está para. Igbo para. Abịa na palage by this time. Na mụ. Ọrụ gị na ọrụ para. Jeba na mere ndị ya. No dey para onwe. Afọrọ ngị na palage na practice choir practice last week. Fada ya wee nji wee bịa. Ana asị nka megwa gị na ma nakwana n'ụka. Maka na mmụọ nsọ nke Chineke agba n'ọsọ n'ụlọ ụka fada. Mmụọ nsọ agba n'ọsọ. Kwe na nghọta. Maka na kwaya master nọ na kwaya. Fada ihe nji na-ekwukwo ka ewepụ aka enwe n'ofe tupu ọrụ aka mmadụ. Maka na ịma na mbọsị ụka gara aga ifere ọnụ maka abịa nọ m. O nwere mbọsị m bịara nke nwa na-akpọ kwaya practice. Abịa no late kwaya master ma ha na abịa. Ụfọdụ naanị ya na nke nwaanyị adị ọcha ya na-eme dododo sọ mi sọsọsọ lala. Ọma na nna abịanụ ọ bụ na o ji ara nwa wee na-emejita. O ji ara nwa na-emejita fada mwefu a na inyo. Wee tụgharịa wee na-asị na ọ ka mma na nna ana ka m soro nna m na omenala n'oge tupu ife emebie. Fada mụkwa ọ na-wetu n'ogwe n'unu ka o wee nte onye ka okwe ndị mmụọ Chineke atọ nụọ chee ụka azụ. Ndị mmụọ Chineke ere anyị azụ. Fada amakwa ihe emeghere tupu ị mara ihe na-eme ndụkwa anyị na-adịrị gị ime. Igbo kwe na fada. Ife mere bụ na aga m enebanye anya n'okwu anyị kwuru. Ọ bụrụ gị bụ onye mbụ na-agwa m ife a. Ka ị ghara ịpụta dị ka asịrị. Mana ọ bụrụ ya mere ị ga-eji wee sị m na ị ga-agbapụ n'ụka. Ị gaghị eji maka ihe onye ọzọ metere wee daa n'ụka. Fada ọ bụrụ na ụka na-adabara m omenala. Aga m ekwe gị nkwa na m na-enebanye anya n'ime okwu gị maka na ọ bụghị gị bụ onye mbụ gwara m ya. Maka ife m na-ekwu. Ya mere jeke baba. Nsogbu fada ihe nji wee bịa ọnụ ọka na-ebekwala osiri gị. Ana m fada ihe mere nji bịa ka m gwa gị na enwere ike oge na-adịghị anya ụmụ nwaanyị na-atụgharị ime atụwa ya amụwa amụwa. Anụkwa na ọ na-edị n'okwu ma ndị nwunye mmadụ. Ga-ababazi. Ọ dị mma. Onye nwaanyị nyere gị aka. Fada anọ m n'omenala ka ngwụkwọ ga-agwa. O sebruwa. Hai de kina ta fo magi sena Kristi ya fo ezaji. Amen.
This is German mango. Igbo. Beijo, menino. Aí você abriu o arame. O baga bozo, a cancer. A cancer. Bem mais, mano, gado. Não. O buhi na ba. Mo ko ayo go hena. Ejem na enye go nge go mba. Iga na ko no go na aga na. Go maka na bu ne ko go fala na kwayo. Biko. Awuri ke gwa fada igwa na fada kama ka nkwo ogwo. Mana like kwa mmiri ya ina memo. No. So ya master. Ina kwayo. Ina toji ya to. Evoje. Leba. Deba mamu we deba. Ya kwa last that's egu ikpazu dum n'aka. Deba mamu we deba. Magne isim nya nkwukwa ụgwọ. Ina anwụ omo. Nodina mama ayo menye ya egu ha. Nneri for free. Toba. Maka wobu na anu na ngwe. Toba ba kule. Geje. Geje no diwa so. Isi ya ko ya master. Papa ka ko saki. Na anu ta to. Mama mo ko echi anu. Na mi ho ti na nke echi. Bonna. Echi na manu ebe gị na mmadụ na-abụ na-ekwu. Onye na-akpọ? Onye kpọrọ? Ebe ka isi weta ihe ị na-ata? Ka ebe ka si weta mma. Ebe ka si ka onye nwe ego dị n'elu tebụl? Gị ihe dị na-eri. Ka m jide ego dị nke m fụrụ anya. Jide? Mụ na aga azụ ya. E ga-ezu ọkwa. Ibulu anụ na-atabulu mmanya na-aṅụ. E ga-ezukwa ha. Nke atụrụ. Ibulu anụ na-atabulu mmanya na-aṅụ. Ọrụ ịma nlụ. E ga-ezu ọkwa. E ga-ezukwa. Ego ọbụla ụgbọ mmanya. O ji atụ ụgbọ anụ. Dọla n'ime nri. Solili ka ịma anya ya. Solili. Ya ka m na-agbakọ gị. Odogwu, ochie Dikeh. Odogwu, anyị nwere ndị ọbịa. Ngwere ka njụọ ha. Mama Igbo. Nna anyị Adaeze. Kedu ihe na-eme? Ọ gịnị ka unu jiri bịa? Ọkwanụ nwa nwoke, ọkwanụ Igbo. Iri ọnwa na one gara aga. Iri ọnwa na one gara aga. Sọsọ nni so olili ka ọ na-alụ. So olili ka ọ na-alụ. So mmalụ ọlụlụ. Sọsọ olili si ife dị n'okolo nwaanyị. Ọ na-atụ nwaanyị aka n'obi ọ sị na ọ chọrọ oroma na ọ chọrọ pọpọ. Amarụrụ na ọ na obi nwaanyị ka pọpọ na oroma dị. Ọ na-ene nwaanyị anya ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Ọ sị na ọ chọrọ ife dị na ngada nwaanyị. Ọ na-eka njisi ka mkpọli ya bịa biko. Odogwu, ogbu onye mgbọsị ndụ na-agụ ya ịnọ na obere nwa ahụ na-achọ ihe dị na ngada. Ya na ihe na-adị na ngada onye ya achọ ibie. Ịhụra na otu ime na anya dị ya. Anyị ga-eji ogiri wee tụọ oke ahịa. Mama Igbo, ka ezigbo nke ọ na-ebere akwa. Anyị ọkwa na akwa dị n'ime ọkụkọ ọ na-ede. Akwa dị n'ihu arụsị ka o ji eri. Akwa arụsị na ori ha n'ihe adị mma. Odogwu, idochiri onye nwe ọjị ọ sị na ọgba akwa ejebere gị ka o ji eri. Njọkụ, were akwa nye ka o rie. Njọkụ. Daalụ.
njoku oke afọ na-ebu nwa nkịta. Odogwu efere ka nwa si eri ihe debere gị ọkwa so na-ebe onye si arụ ka o si eri ọkwa ihe m ji eri ka e were nye onye ọzọ mekwa ka ọzọ nọchie origo akwanụ kama chetakwa na ebe onye na-arụ ka o si eri ebe ihe kwesị mmụọ bụ onye isi kwesịrị ka e were nye onye a mama Igbo ọkwa orie na-akwa kezi nke ọ na-ebekwara akwa ọzọ anya ọkwa na azụ a dị n'ime ọkụkọ shebapụ ọsọ orie na-akwa na-achọ azụ nna anyị biko o jere ihe debere arụsị biko azụ edebere arụsị ka iyeri nna anyị biko ọ na-eme gị eme nna anyị biko afụrụ na ịgba arụsị na-achọ ihe arụsị riri ebido rie mkpi ka na-achọ ihe kwụ yọrịyọrị isi onye nwụrụ ka ị na-achọ iwe wene gị biko zugbuo onwe gị ebe ahụ na-ehi zugbuo onwe gị ngwa ka mfụ azụ ụnụ si na ebe a pọkịta nna anyị ebe ka anyị na-ejebe ọkwa si na ọ gị bụ ọkacha mma n'obodo anyị. aga m ekwuru na mba ọkacha mma biko arụsị ọbụla riri ebido rie mkpi na-achọ ihe kwụ yọrịyọrị isi onye nwụrụ ka ọ na-achọ zugbuo onwe gị ebe ahụ zugbuo onwe ụnọ ya bụkọ na ụlọ abapụ ụlọ abụ ebe a kịta nwa abụrụ egwu epụghị ebe a kịta ịghọrọ egwu aghọrọ ewe chimo nne ngwa nje ka anyị na ị chọrọ iwe ewu ị chọrọ ka ị ghọrọ egwu kịta ị chọrọ ighe ewu anakwa m ihe ha bụ egwu kịta njọkụ ị hapụrụ ewere azụ a na-apụ keke bụ nne nye nwe nne nke ịbụ karakara ama ejiri ogede n'aka chụrụ ya ebe o ji azụ ọ bụ nje na taa ebe ori azụ origiri eri mama Igbo ekwuchi m n'ọdụ akwụna ka i jere ime ive a gba mkpi a nya si ebe a pụta maka mapụ tinye ka aka ya ọkwa tinye ọdakị m o nwere ife ihe mịa na o jidere na njọ ọdakị m o jidere gị na njọ o nwere ife ihe mịa n'ọdụ akwụna ekụchago mgbanwe aṅụrị ibe imezugo soro ọnụgo otu a